aka gọọmenti Anambra steeti akparago mmadụ abụọ a na-enyo enyo dịka ndị dibịa bekee adịgboroja bụ Maazị Anayo Ọkwara nke Brightland Hospital and Maternity Limited na Maazị Igwe Ogbonna nke Favor of God Hospital and Maternity, ndị nke na-alụ ọlụ na-enweghị nkwado iwu n'alọ kansụl ime obodo Idemmili South. Ka anyị wetaziarị gị akụkọ a dịka Chibụzọ Okoye onye nta akụkọ anyị maka ahụike si wee chịkọta ya. Nwụchikọ bụ nke onye du ndị zọpụrụ ya bụ Ọkpadike bụ onye kọmishọna na-ahụ maka ahụike na steeti a bụ dọkịta Afamobidike tinyekwara ndị Anambra Joint Enforcement Team nke ọ bụ onye isi ha Maazị Chukwuma Ọkpalaeze Ukwu nọchiri anya onye isi ha bụ Air Vice Marshal Ben Chiobi nagoro ezumike n'ọlụ. Cheta na oge na-adịghị anya ụlọ ọrụ ministri steeti a na-ahụ maka ahụike jere wee mechikọ ụlọ ọgwụ na-aba ahụ ya na nke dịkwa na-adazi elu maka ịlụ ọlụ na-etozughị etozu. Maazị Ọkwara bụ ndị nwụchikọrọ ya bụ ndị nche ndị alọ, mana Maazị Ogbonna bụ kọmishọna na ndị otu ya bụ ndị nwụchikọrọ ya. Mgbe ọ na-ekwu okwu oge anwụchikọsịrị ndị a ka dọkịta Obidike mere ka amata na gọọmenti steeti a emechiela ụlọ ọgwụ 5 nke ndị dibịa adịgboroja ji alụ ọrụ na steeti a ma tozie onye President General alọ People's Convention maka mbọ fa gbara iji hụ na anwụchikọrọ ndị a na-akpa alụ a. Ya bụ kọmishọna mere ka o doo anya na Anambra abụghị ebe ndị dibịa adịgboroja ga-abịa na-eti epere ma kwuo na ha ekega ji n'ume ihu na ndị dibịa adịgboroja bụ ndị achụrụ kpamkpam na steeti a. Dọkịta Obidike gwazikwara ndị Anambra ka ha mụrụ anya ka azụ na-enene n'obodo ha dị iche iche iji hụ na ndị dibịa adịgboroja anọghị n'obodo ha akpa alụ ma mara ihe ndị ọzọ na-emegasị n'obodo ha. O toro gọvanọ Chukwuma Soludo maka nkwado ọ na-enye ụlọọrụ ministri ahụike steeti a iji na-alụ ọlụ na-enye anya n'azụ ma kwuo na ndị ahụ kpara alụ ahụ bụ ndị a ga-edupụ n'ụlọ ikpe ka ekpee ha ikpe. Onye President General alọ People's Convention Maazị Emmanuel Ojukwu gwara ABS na ọ bụ ọnwụ kwamgbe a na-anwụ na ụlọọgwụ Brightland Hospital Limited nakwa mkpesa ndị be ha na-ekpesa kpatara ha ji jee ka ha mara ma ya bụ nwa amadi ọ makwara nke ekwe na-akụ ma chọpụta na ọ bụ dibịa adịgboroja wee degara gọọmenti steeti ahụ site n'ụlọ ọrụ na-ahụ maka ahụike ma kelezie dọkịta Obidike maka mbọ ya na ndị ụlọ ọrụ ya gbara ịgbatara ha ọsọ enyemaka. Maazị Ọkwara kwuru na dọkịta ya ezusighị ezu ma kweta na akwụkwọ ikike niile ya ji alụ ọrụ bụ nke adịgboroja. Maazị Igwe Ogbonna onye nwe Favor of God Hospital and Maternity abụghị dibịa bekee chacha mana o ji ụlọ ọgwụ ya wee mekwara ebe ọ nọ na-akụziri ụmụ akwụkwọ na-amụ maka ịbụ dibịa bekee ihe na-anarakwa okpughe dị agbata N1,700 lukwenu 100,000 naira. Onye Director of Medical Services na ụlọ ọrụ ministri a na-ahụ maka ahụike bụ dọkịta Ugochukwu Chukwulobelu nọkwa oge ejere ịnwụchikọ ndị ọnyakpa enu ozu a site n'alọ nke dị n'okpuru ọchịchị Idemmili South. Aha m bụ Chibụzọ Okoye maka akụkọ ụwa ABS.